ndị be anyị bịakwanụ n'ole jirigokwanụ na gọọmenti ndị Edo steeti enyegokwanụ ọda ebe ụmụ akwụkwọ bi na Awuchi Polytechnic bi wee na-agụ akwụkwọ na hostelụ ebe fabi ka ejekụkpọsịa ụlọ niile dị ebe ahụ na ụmụ akwụkwọ anọ n'otu nzuzo na fa bụ mma na ọgụ wee na-egbusisi onwe fa. Unu na-achọ ịgwa m nọọ hostelụ ebe fabi ka ekwesịrị ijekụkpọ ụlọ mmadụ tinyere fafa bụ tenanti ka oke ejebebe nne na nna fa jekụkpọ nke nne na nna fa lụtalụ ka nya bụ ife baa fa n'ahụ ka o metụ fa n'ọbara ọfụma ka onye tinyelu fa na hostelụ ka fa biri na-akwụ ya ụgwọ ọnwa onye aghọ mana fanụ n'otu nzuzo wee tinye fa ka ọ na-abụ ụmụ akwụkwọ birikwa na bie oje na-ajụ ese ịnọ n'otu nzuzo ka ọ na ịnọghọ n'otu nzuzo bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee wee nụkwa n'ife butere eji wee na-akụrisi ụlọ ndị mmadụ tinyelu fa tenanti fa bi na nke fa wee na-eje akwụkwọ amakwanụ ma ife anyị agbọ nke a o wee bụ na-akọwa na ife anụnwa na-eme na Awuchi Polytechnic na ụmụ akwụkwọ nenechalụ nne na akwụkwọ nke ikpeazụ nya ndị ya grajueti onya ka ejezi n'otu họteelụ nwa fa wee je na-enwele aṅụrị o wee bụ na họteelụ ahụ anọ wee na-emele nya na bụ celebration na-enwelu ndị otu nzuzo na-abụ nọ na họteelụ ahụ ndị grupu nke bifo ịmara ife na-eme ọgụ wee bido n'ime họteelụ wee nụwa ọgụ wee bupụta ma mma ma egbe ma anike ma ọgụ ngwongwo niile eji anụ ọgụ ngwa ọgụ niile eji eje agha soso ogbunigwe ka fa atụghị onwe fa wee werie wee na-anụso onwe fa ọgụ na nya bụ họteelụ ebe fa nọ wee na-enwele aṅụrị na fa grajueti gokwanụ ka fa nababe nne na nna fa a sịkwa na ozu mmadụ bụ kasaa na fa gburu onwe fa egbu fa gburu onwe fa ka ndị bakati na ndị ife nwa nke bụ na ndị merụrụ ahụ ndị nọ n'ụlọ ọgwụ na fa akarịrị akarị wee na-akọwa ka ọgụ niile agachalụ n'ime họteelụ anụnwa gọvanọ ndị Edo steeti wee nye ọda ka eje weta CCTV nke dịkwana na ya bụ họteelụ wee mee nyocha na nzacha maka na mbọsị a ga-anụrụ ọgụ ahụ o nwerokwa otu mkpụrụ nwa akwụkwọ ejidere fancha niile gbara ọsọ wee narie onye ka eje wetazi ya bụ CCTV wee na-enene wee fụ ihe ụmụ akwụkwọ niile nụrụ ọgụ ahụ wee fụ ndị gburu onwe fa fụ ndị kpara mkpamkpa niile nwoke wee nye ọda na si jee na hostelụ ebe fabi wee na-agụ akwụkwọ na Awuchi Polytechnic na si jee ka kpọsị ụlọ ndị mmadụ fabi ya ọkwọ ntu a ka eti wee bukọrọ katapila niile eji akụkpọ ụlọ wee bata n'ime ụlọ ndị mmadụ ndị tinyelu fa tenanti ọbụlọkwebe nne na nna fa ọbụlọkwa ụlọ fa lụtalụ n'ọkwa ụlọ fa lentị wee biri wee na-eje akwụkwọ ka a batalụ gọọmenti wee were ife wee na-akụrisi ụlọ ndị mmadụ kee na ụdị ife dị ife nke a bikonu ka gọọmenti furu ihu ndị anụnwa ka ife kpata na akpụrụ họfa jebebe nne na nna fa n'ofu jekụkpọsịa nke nne na nna fa lụtalụ ka o metụ fa n'anya ka fa bee anya m anya m nne na nna fa ebekwa anya m ka fa azụghọ nwa fa ọfụma ọ hapụ akwụkwọ ya agụ jee n'ụlọ akwụkwọ na-ebugharị ọgụ na-ebugharị egbe na-ebugharị mma si na ọ chọghị ịbala onwe ya uru na ụmụ akwụkwọ ndị nke ejidezie na nya bụ ụlọ fabin ya na-akpụrụgokwa afa wee jebe n'ogige ndị uwe ojii na kịta anụnwa a na-ekwu na fa anọzikwa na kọstọdi ndị polisi unu a na-achọ ịgwa nna gọọmenti kala obi wee kụkpọ ụlọ mmadụ ebe fabi unu a na-achọ ịgwa nna ọ ya agbaghara ụmụ akwụkwọ unu a na-achọ ịgwa nna ụmụ akwụkwọ a na fa ya anapụta n'ije anụnwa fa jere na ya kedu ife kpata na mmadụ ya pụta ibe ya na-achọ ka fa ya esi wee ji obodo iwe jee bute ego ka fa mee nne na nna fa ka ndị mmadụ si na-azụrụ fa ọfụma nke ya obu iruo na skuulu esi na ife ya dala obu ibugharị egbe ibugharị mma ịkpa isi dada ikputugide akwa ya ikputuruo ya n'ike ịnyala akpa ịnyafee ya n'azụ iburu mma n'aka iburu ọgụ n'aka iburu egbe n'aka ị na-akụgheri na-akọfusi akụkọ ibe ya nọrụ n'ọfisi ebe a na-arụ ọrụ na-agbata ego na-akọ ka a ya esi mee bizinesi nke ka ife a ya esi baa uru esi na ibugharị mma na ọgụ ka ị na-arụ na ebe endịrị kịta anụnwa ọdụnụkụ na ya pụta ije ebe gọvanọ nwere obi kutuo ụlọ mmadụ ọdụnụkụ na ya pụta ọdụnụkụ na ya anata na ife na-ewedịrị m iwe bụ na onye tinyere unu n'ụlọ ka eji ekụkpọsị unu ya onye amaghị ife unu metara onye amaghị na unu na-ebugharị egbe onye amaghị na unu na-ebugharị mma onye tinyere unu n'ụlọ nọrụkwa ebe ọ na-eme bizinesi na-agbara onwe ya mbọ ka ọ maa na ọ ya alụpụta ụlọ ọzọ abịa kurie nke ọ lụta nke nne na nna unu adụrụ ọhịa ọ bụrụkwa m na-achọwakwa ebe nne na nna unu bi were adreesị unu ji wee fiiru fọm biri n'ụlọ mburukwa katapila eje m ebe ahụ kwatuo ụlọ nne na nna unu ọ na-afụ m n'ahụ ọ na-afụfa n'ahụ maka na ọfa na-azụghọ nwafa ọfụma na ọghọm nwa tinyere ya n'ụlọ ka o biri wee na-eje akwụkwọ na ọghọm nwa ya azụrụ fa nwafa
ife gọvanọ ndị Edo steeti mere ya bụ ife adọrọ dị mma ọtọrọdụ ụtọ ọtọrọdụ amụ so gọvanọ ntụ ịnọ kịta anụnwa o wee bụ na ndị sekuriti na fa anyụrụ nsị n'ụzọ na fa anyụ mamịrị n'ụzọ na mgbe ọgbọrọfa n'ụzọ na fa mere ife ịmaghị isi na ọ dị ya so abịazie nye ọda gụnwafa na-arụrụ ọrụ emebisie ife ọdọọkwọ mma unu na-eme ife ụfọdụ oge ụfọdụ unu ewetuo anya na nyochaa ya enyocha malụ ka unu si eme ọhụ unu nọkata unu enye ọda nye iwu emebisibe ife ndị mmadụ ndị amaghọ ndị esoghọfa wee je na pati nwa ndị esoghọfa wee nụ ọgụ ndị nọkwobefa na-ezu ike abịa kụgbọsi ụnọfa ndị mmadụ nọ na kọmentị na-asị na ike ọ bụ na ife gọvanọ ji wee nye ọda bụ ike na onenechago nya bụ ife onyonyo anya mmiri gbaa ya n'anya ka ndị ati wee were mma na ọgụ wee na-egbusisi onwefa na họl ebe a na-eme pati onwe ife gbasịtalụ ya na ndị lụrụ ụlọ ebe fabi tenanti wee na-eje akwụkwọ bikonu ka ọ na-abụkwa mmadụ bụ ile ntị ụlọ be ijee jụba ụmụ akwụkwọ ibie n'ọnụ n'otu nzuzo onwe onye nọ n'otu nzuzo ịjụ ya n'ọnụ n'otu nzuzo onye ekwe wee kweta gwa n'ọnụ n'otu nzuzo ka a ga-esi wee identifai ndị nọ n'otu nzuzo na ndị anọghị nọ n'otu nzuzo bikonu ndị nna onye ruo ododo nwa gị aka na ntị ọ bụrụ ka abụrụ dị ọkwa ifughe ọ bụrụ ụlọ nke eso wee kụkpọ onye ahụ ife iru fọm adreesị nne na nna ya dị ya so nne m nne na nna ya dị na ya mgburukwa ahụ dị katapila ejebe mbefa nkwatuo ya anyị ejebezie na nke ndị gọọmenti je na-ekpe ka ụdị obi ọjọọ ụfọdụ gọọmenti na-enwezi na nke ikpeazụ ịhapụ ụlọ nne na nna fi ya eje kụkpọ ije na-akụkpọ hostelụ ebe fabi onye tinyere fabi n'ụlọ fa na nwoke obi n'ụlọ nwoke ama ifefa na-eme ka nwaanyị tinyere fa n'ụlọ ma ifefa na-eme ụfọdụ hostelụ a ndị lụrụ ya na olu oyibo fee ebighị ebe ahụ ife nke a ajọkakwa bikonu